Hello, I'm Yvonne Mbanefo. This is another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is mkpụrụ osisi. Mkpụrụ osisi means fruit. Learn how to say it by repeating after me. Mkpụrụ osisi. Mkpụrụ osisi. Mkpụrụ osisi. You won't know how to say it unless you practice. Now let's look at some examples of sentences using mkpụrụ osisi. Arinze ji mkpụrụ osisi apụlụ n'aka. Arinze ji mkpụrụ osisi apụlụ n'aka. Arinze ji mkpụrụ osisi apụlụ n'aka. Mkpụrụ osisi dị anyị mma n'arụ. Mkpụrụ osisi dị anyị mma n'arụ. Mkpụrụ osisi dị anyị mma n'arụ. Nke a bụ mkpụrụ osisi a kwọrọ akwọ. Nke a bụ mkpụrụ osisi a kwọrọ akwọ. Nke a bụ mkpụrụ osisi a kwọrọ akwọ. Ọ chọrọ iwere mkpụrụ osisi. Ọ chọrọ iwere mkpụrụ osisi. Ọ chọrọ iwere mkpụrụ osisi. Mkpụrụ osisi. Mkpụrụ osisi. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.